Gọọmenti Anambra Steeti watara ọgọdọ n'ibu agha wee memina tigbuo na zọgbuo megide ụmụ nwaanyị na ụmụntakịrị. Onye isi oche ọchịchị nchere oge kansụl ime obodo Njikọ Ọka bụ Maazị Agụiyi ekwego nkwa na a ga na-ekesa akọrọngwa bụ ọkpọkọpị. Ndị bi n'isi obodo ala anyị awakpogo ụlọ ọrụ ebe ndị nne ma na-adọba ihe ma bukọrọ ihe dị n'ebe ahụ. Ụgbọ mmiri mikpuru na English Channel erigo isi nwatakịrị nwaanyị gbara afọ 7. Tupu nụrụ akụkọ anyị n'uju, geregodo ozi a pụrụ iche. Gọvanọ Chukwuma Soludo abịago iweta mgbanwe n'ozu oke ịhazi ọnọdụ akụ na ụba Anambra Steeti nakwa ịkwalite oke ihe eji mara ndị Igbo ka anyị kwado ya n'ozu oke maka ọrụ chere ya n'ihu. Ọkọ akụkọ bụ Ifeọma Akife. Gere akụkọ anyị n'uju. Gọọmenti Anambra Steeti egosipụtago njikere ọ dị ya na ndị mmadụ nakwa otu dịgasị iche iche ihe ọma na-amasị ijikọ aka ọnụ wee buo agha megide mmekpa ahụ na-emekpa ụmụntakịrị ma kwadokwa ụmụ nwaanyị na steeti a. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Obidike wetara akụkọ a n'uju. Onye kọmishọna ahụ na-afụ maka ụmụ nwaanyị nakwazi ụmụaka na steeti a bụ Oriakụ Ifi Obinabọ oge ọ nọ na-anabata ndị otu Ewin n'Ọka mere ka amata na ụlọ ọrụ ya bụ nke na-agaghị ada mba n'ịkpọkọnata otu ọbụla ga-abara ụlọ ọrụ ahụ uru nso iji wee weta ezi obibi ndụ nyere ndị awakporo n'ike na steeti a. Dịka ka o si kwuo, ụlọ ọrụ ahụ bụ nke ga-ejisi ike n'ọrụ ọ na-alụ iji wee nwụchikọ ndị omekome anụnwa ma nwụga ha n'ụlọ ikpe ka ekpe ha ikpe ma kwukwezie na ha ga-ebelata mpụ a na steeti a dịka ka ha si esonye n'amụma aka na-achị steeti a ebe ọ gbasara ezi nchekwa nakwa ezi obibi ndụ ndị mmadụ na steeti a. N'oge ọ na-ekwu okwu, onye isi otu ahụ bụ onye dukwa ha na njem ahụ bụ Oriakụ Stella Igboka kwuru na otu a bụ nke bidogo ore na mbụ ha na ndị ministri a na-alụkọ ọrụ ọnụ ma lụtụkwazi aka na njem a ha bịara bụ iji wee kwụnwuo njikọ aka ha ịlụkọ ọrụ ọnụ ya nakwa iweta ezigbo ọdịnihu nyegara ụmụazị nakwa ụmụ nwaanyị ndị na-ata afụfụ n'ihe gbasatara mwakpo a na-awakpo ha na steeti a ya nakwazi na mba Naịjirịa gbaa gburugburu.